Ụmụnne m na ụmụnna m ele ụtọ nọrọ unu hụkwara ọnwa nnọọ nwa nwa mba nnọọ awụchasịala nụ m eye ụmụnne m ọ bụrụ na ịwụ nwa agbọghọbịa nwaanyị ibe m nwaanyị ọma ịwụ nwaanyị ọnwa ogogo nwa agbọghọbịa nwa agbọghọbịa tozuru etozu biko bụrụ nnọọ ochenụ bịakete the fact na ị mekọrọ ihe witi otu nwa okorobịa awụ iwerere obi onye hụ ya n'anya mana ọhụụ n'anya otu i siri hụ ya n'anya ya emewa ṅụ obi mee ṅụ ịhụnanya nwere ebe ọ nọ awụrụ ihe mgbawa obi gị kweta n'ihi ya take a decision na onwezi ihe ga-ejikọ gị na nwoke ọzọ ọ na-adịkwa dị ọzọ ị na-aga ịlụ ọ na ị gaghị atụrọsịkwa nwoke ọzọ ọ na ị gaghị ahụkwa nwoke ọzọ n'anya ọ bụrụ na e nwere mkpebi dị otu anyị nwere onwe m biko jiri nnọọ nwayọọ kwughashịa ya otu ihu anyị dị n'iche n'iche otu a ka obi anyị dị n'iche n'iche otu a ka akara aka anyị dịkwa n'iche n'iche ọkwa otu a ka ihe Chukwu dere anyị dị n'iche n'iche yes ọ dị ụzọ dị iche iche mmadụ na ibe eji amara especially di na nwunye ọ bụrụ na ịhụ di na nwanyị ikekwe nwee group of di na nwanyị just in twos di na nwanyị gị na-akpọ ha each couple ha bịa ka ọwọta ha si mara onwe ha ụfọdụ ga-asị ha jamụrụ onye ha lụrụ ọ ga-asọ na burial a gara ebe e nwere olili mmadụ asọwa ebe alụga nwanyị ọ asọ na shopping mall ọ asọ n'ime public commercial vehicle different places ụfọdụ ndị nwete mana n'ime ihe niile their end journey wụ gịnị na alụrụ biri dịka di na nwunye na nwanne m nwoke nwanne m nwanyị mgbe ọ bụrụ na ị hụbe ihe Chukwu dere nụ a conclude na ọwụ otu ọwụ anụ m otu nwanne anyị nwoke akpọ m na fon sị m nwanyị mba nnọọ mza nwere dịla akụkọ mgbe toro ya ụmụnne ya gaa n'ihu sị m na ya nwere nwa agbọghọbịa ya hụrụ mara mma masịrị ya laikiri otu ọ dị like ya amamihe o nwere n'ime kwere ya okwu o kwerekwe nnabata ya na ya pụọ banye n'ime relationship mana before ha dị serious n'ime ihe ha na-eme na ha bụrụ ụzọ ụlọ ọgwụ ga-echeki onwe ha genotype ha the lady wu ya nwa blood group ha dị okay na-enweghị n'ihe ọgwụ nrịanrịa ọ ihe nwere ike ịsụ oyi ya bụ ọ the lady bụ na ha abụọ dị compatible na ọ ya ka ha lelechara onwe ha ahụ hụ na ha dị okay ha bịa nọrọ na relationship n'ihi na ya nwoke ya ma ihe ya chọrọ ya sị this lady ka ya bịa hụ ndị nwe ọjụ sị mba mgbe niile ya jụkwana ya sị elekwana ihe o ji asị mba ọ like ya ọ sị ya na ọwụghị matter of liking na ya hapụghị ya na ya na-eme ihe na ya n'obi na ya chọbeghị ka ọ bịa ya fat ya chọọ ka ọ bịa na ọwụ relationship ya na ya bụ ọnụ na ọwụ like ya gwa ya sị ya like ya mana ya chọrọ mọ ọkpọwa ya Oliver Twist ha chigbo ya n'ọchị very jovial lady very lovely na ihe niile this lady na-eme na amasị ya too much ma ekwukwu ọka ya ma mee ọnụ mmiri okwu ya na ọ mara ihe too much nwaanyị mba nnọọ mza the lady ngwekwuru nkwere ihe ọ na-eme na ọ na-eme business n'aka dị ya mma o mekwa ọfụma na ya onwe ekwenụ mekekwe business n'aka shiri ike ya mekwa ọfụma mana ya na-asọpọtụ kwa ya na ụdị ya nwere ike mana ọ naghị ana ya wepụtaba ihe n'ọnụ ya wepụtaba ọnụ ya one day si enye ihe dị ụtọ ọ na ejikwa enwe problem ọ ya nidere ego na ọ nabeghị the fact na ọ nabeghị ọ naghị ya apụtahụ na ọwụghị mmadụ nidere ego na ya na-anọrọ like this tire ezigbo ego na akaụntụ mgbe ụfọdụ ya gwa eso nweta transfer ya sị na ya were ego a ga-eme isi na the last ego ya nyere na 150,000 ya nyere sị ngwa ewere ga zụrụ tụ akwa zụta mee ishie ka ya take out ka ha gaa somewhere na ha gaa alọtakwa na ha ga lodge o kelecha anya jikekwe na pụta nwata na mma ha gakwa n'ebe piricha ṅụrị goriricha gbo nnọọ lokwen nwanyị mba nọ n'otu na nwanụ shi na-eme until ya ruo otu ụbọchị ya gwa ya ga-etekizi ya na ọ dịla too much na o mewaga ya obi na ọnwụ na enwe onye oche gị n'ala bekee na o mee ka ya mara na ọkwa nna ọ like ihe nọf ịlụ ya na o mee ka ya mara eleta ochi ga-ekwe ego na ya ji ego ịlụ ya chọrọ ịlụ ya na o nwere commitment onwe ihe o mere gị nwere ike o feel na ihe nwere ike ịstọpụ ya na ya ịlụ di tomorrow the lady asị enwe ihe dị otu ahụ
na ya hapụkwana ya aka ya gba ya nkịtị so mgbe ya dị serious na ọ ga-agwa ya ihe mere nọ ya gawa ebe ya chọrọ ịga that day onye ka ha megidere nwaanyị mba nnọọ ihe ka ya na this lady megidere ka m bịa lọnụ ka m bịa lọnụ ka m bịa lọnụ ka m bịa lọnụ ya na this lady akọ complete 1 year mgbe ya bịa nyewezie nsogbu too much o slowzie down from e slow down ọ nakwa epikisi call ya o send ya a message si ya dị sorry na ya walk out of this relationship na ya chọzi na ya gawazie biko na ya hụ onye dị ya mma na ya lụọ ya siri ili why ya so what aka na share a break up na ị gaghị oduwe na ya kemgbe na ya dị very plain ya pụtara dị plain na ihe na ya bụ ọ na-eme na ya dị serious ịlụ nọ ya nwawa onye jin na ya jụọla severally ọwụ gịnị mere o ji nabatabe ka ya bịakwa ụgwọ isi ya ọ si ya amabe na ya hapụgodi ya ka for now na ọ gaghị ejide for 1 whole year ya kwana ịhụ ya n'anya na-build up his mind after 1 year ọbịa bịa gwa ya si ya gawa na ọ na-eji text message break up na ọ ga-abịa gwarịrị ya ihe mere this lady agwa ya si ya gwachaa na ya enyegide nsogbu ihe ifile na ihe na ọ ihe ga-ekwute n'ọnụ 1 month aga 2 months aga ọ nakwa ekwu ihe ahụ okwu gị iwe wee ya sị nwa na aga hapụle na ọ ga-agwarịrị na ọ ga-enyerịrị explanation nwaanyị mba nọ na nwa ga-enyerịrị explanation ihe nwe ya likere ya sị ka emove on na okweghị ya sị ka ya gawara onwe ya ekweghị ya ewe iweta asịrị lie to lie ọwụ na nwa ji ndụ ya na in fact ọ end ala tomorrow morning ya tete ya feel ya hụta onwe that na ya dị incomplete without this lady na ọ otu aka ha sheme 3 months ya nụzi from this girl 3 months ya nụzi from this lady ihe egwute ya ga ebe ọ na ebe shop ihe ahụ gazi di ya wo nwa nke nwatakịrị na-erere ya ahịa n'ọwụ onye ahụ gazi ya gbere ya jụwasị madam mere travel madam ọ gwara ebe ọ gachi ọ si ya mba madam mere travel nwa mba nnọọ ya agaga madam mere travel 2 months ya hụ ya ji ha anya ekporo this lady after dribble for 3 months ya gakwa na ọ na-agwakwa ya si ihe ya ekwuge ihe ya gwara ya gwacha na ozugbo abịara 4th month ya hụwazi ya nọ ha na 2 months ya na-ejiba ha anya ekporo na onye na-ebe ahụ n'ọwụ sales girl ihe ewute sa onye mana ma ọ chọga shop ebe ọzọ o ji relocate na nwa na gbala ha na ya gata nwa na nwa na nwe mkpụrụ obi na ya like this lady na nwa okwe na the lady na ọ dị irreplaceable na ndụ ya as long as o kugo ma ọ dị ndụ na ọ gara ya ahụ ịhapụ ya gaa n'ihu na-echeni ya mgbe niile ya gakwa ndị lady son ọlọtabe ya kpekwana ya ọ dịka ọ blọkụrụ ya were anọda nọmba kpọọ ọnụ hala olu ya pịam ọgbanyụ blọk kwụ that number ya sị mba na ihe anọwe serious mata ọ ya ka ya gbaziri nkịtị fesizie na-achọ ego si ya mana hụ ma ọ ya enye gị ego enough ya sị mba ka ya hapụ ịga etinye ego na akaụntụ dis gị ya wụ na ebe ọ nọ nwoke ọzọ kwụgwọ ụgwọ isi ya ga na-eligere ya ego ka ya hụgodi ya dị shọ ka ọ lọtagodo ya ji anya hụrụ ya onye aka taa ka emegidere nearly 8 months or thereabout ya alụghachita wete nwa oke nwa n'aka nwa nwoke de ya gara na shop ya hụ na oke nwa ya etie so ọ gwaghị ya na ọ dị ime ọ gwawa so ihe ya gwagana ya na ya dị very very sorry na ozugbo ndị ya hụrụ another person dị ya mma ya switch to that person gwa ya si ya hụ ọ ya gwaghị ya gwa na ọ dị over na ele ihe onye gere nsogbu mana ihe na something na gwa ya that na ihe that lady tụra na ọwash ya ele nwa ahụ anya ya na-ahụ onwe n'ime nwa ọ mụrụ na ele otu o shigaga mụọ younger version ya that is baby version ya na-akọ ihe ọhụrụ na-akọ na ele nwatakịrị ya na-ahụ onwe nwatakịrị dịka mirror na o yiri baby picture ya eji mgbe ya wee baby mma ya siri picture na ote ka nwa ya ahụ dị ya jụọ ese nwe ihe ọ na-edere gwa ya because hụrụ game ọ chọrọ ịgba ya na ya bụ ka agba ya na ọ bụrụ na o buru afọ ime ya tụrụ ime buru ga-ebugere nwoke ọzọ agakwa ga-agwa the man na ọwụ ya nwa na ọ hụrụ nwa ya sị na ọjụ na ọ ga-alụ ya na ọ ga-akpa ego nwe ya na mmadụ ha ga-anatali ya nwa ya na ihe na ya ahụ ga-aga n'ugbo ogo this baby na ọnwa ya ọ sị dile dị elewe jụọ ese ele ihe eji like ya problem ka ihe eji like ịbịa decide ịbịa meshi ya trouble na ya hapụkwa ya aka ya gwa esi ya nwa ka hapụ ya ka na ole si ya nwụrụ ọgwụgwọ esi nsogbu na ya amaghị ya ga-eme nwaanyị mba nọ nza ya nụrụ nga were polisi ga-eme ya arrest mgbe ya mere ya were polisi ga-eme ya arrest polisi ajụọ esi na ya were nursing mom mekwara gịnị ya gwa esi na ya na this lady nọ n'ime relationship na ya hụrụ ya n'anya till this moment na ya meet ihe as a married woman ya mi hụkwa ya n'ime ni relationship enweghị onye ọ gwara na ọ onye ya na ya abụọ ya na ya abụọ nọ n'ime relationship
bịatere nọgide all of a sudden break it up with him na onwe ihe ọjọọ ya mere ya ka na-arịọ ka ya lụọ ya ọjụ disappear after some months ọ lọta with nwa ọhụrụ na nwa nọwọ nwa ya ọ na-agwa dat na ọwụghị ya nwa mụrụ ya na the reason ya ejiri gakwuru nwoke ọzọ na ya bụ because ọ ihe mere na eji break it up with him na ya na ọwụ nwa ya na nwoke ọzọ mụrụ na ọwa ashị na ya ji the money ịga mee DNA test na ya chọrọ ka ewepụrụ ya okwu court na ya na ya abụọ ga-aga ka ya dị sure na nwa na awụghị nwa ya ọ gaghị abịa hara mkpụrụ ya dewe in the dark na ọwụ na okwe ha lụọ ya na okpe ya ga-adị sure na ka ya dị sure na nwa na awụghị nwa ya nwa ya mba nọ n'ọwa ebe a ka okwu gbara ọ ya ka ya lawara the woman police ji the matter ji okwu ebido question nwa jụwa ya nwa ya ma ibe ya gwa the woman that ya achọghị ịlụ di na ya just chiwe mother na ya achọghị ịlụ di na ya ga-ebialie ịnọ ibiri with nwoke after ihe nwoke mere ya previous man ya gara ịlụ somebody ahụrụ n'anya hụ ya n'anya hụ ya ụkwụ ogwere n'anya ụkwụ ogwere n'ala na enweghị ya na-emere the person ọ hapụ ya ga lụọ her best friend na enweghị ike trust men no matter otu ha si asụ love gbuge ha na onye ka gara aga lụọ ezigbote enyi ya na ọ wụtọ confess gere love ọ wụtọ profess gere love ọ wụtọ tigara I love you yeshi n'azụ nọ na ọ galaga lụọ enyi ya nwaanyị so na ya nwụghị onye nwoke ga-apụta sị I love you ya just fall na ọ bụ eziokwu ya na emega ihe na nwa na ọwụ nwa ya na ya bụ omega ihe afọ ime acha ya ga-ewepụli ya ga mụọ ya enwekwara mgbe ya si ya bịa nyere ya aka ya ji ego take care of her baby nye ihe ọ gara gwaga nwaanyị polisi akpọ ya sọ ga you around ya say please come to the station ya wụrụ gawa rute okwe ha ahụ ya that same day ya mere arrest and ya chọkwara ịga bel because ya ga-ekwe ka ohihe di ya ihe eji welite n'ụkwụ ka ọ nọ nga at least ruo ebe 3 o'clock or 2 o'clock na ya ga-amarịrị a ga-ajụpụtarịrị ajụjụ because ya gwara that lady ya jụwa jụpụta ya chukwu eme ebere o rudughị ihe around 1 o'clock ka that woman police ji kpọọ ya na phone ya wụrụ gawa na station rute di ya kwụgodo ụgwọ bailout ya chọghị ịhụzi ebe ahụ ya na ahụ ya ebe ahụ ọ na-ewute ya nọrọ nga na the woman agwawa ya si ọga ya si na enwe ihe this lady kwuga na ọ ga-eshi n'ọnụ ya anụghị na ọ belụọ ya madam ya si soro this man lawa ihe ahụ ị gwara m ọwụ na ọ dịba ha were ofe ọ na-egwabe ya na o deserve ịma ọ ga-eshi n'ọnụ ya pụta ọ ga ya si kpọrọ this woman ka ọ ga lee nwa ya olewe budo ihu n'ala anya mmiri ya kwụ ụgwọ belat ozugbo si nwe ya bata moto natagodi ya nwa ọ batara ya moto ya nyere ya lawa n'ụlọ oke n'ime moto nga atrat n'ime moto taka this lady bega akwa n'ebe ya jụọ ịsọ gịnị o kweghị ya akwa ọ na-ebe na-ebute ya paaki ya kuru nwa rito fekwute ya n'azụ ebe ahụ nọ jụọ ịsọ gịnị ọ na-ebe were kọwaziere ihe na ugbe n'okora the female officer ma ole enweghị love ya ga-eji nwoke ga-eji ga ha ka love onye hapụrụ ya ga lụọ enyi ya nwaanyị onweghị ya na-emere ya sọpọtụrụ ọnụchapụ ụlọ ya sọpọtụrụ ya mgbe nne na nna ya nwụrụ na burial ya sọpọtụrụ that young man mana ọ hapụrụ ya ga lụọ her best friend and o kwugidere I love you tili yeshi n'azụ ka ghọta that na ọ kwụcha n'ụgwọ isi enyi ya nwaanyị nakwa eti I love you na enweghị amount of I love you nwoke ga-agwa ya ga-emove ya na actually na nwa nọ na ọwụ nwa ya na ya kpebiri n'ime ndụ ya na ya ga-awa mother mana ya agaghị alụ di ya chọzi ịlụ di ya nọrọ nga bewekwu nwoke higbu ike n'akwa ka ebewe ya na-ebe ya sị nụkwa na ihe nwoke ọzọ mere ka ya kwụgo ụgwọ na Chineke na ọwụta ọchịchị punish ya na ihe nwoke ọzọ mere ya na-ebe na-agba hiti na ọkwa ahụ ọ chọrọ drama ya ekughị ihe drama ya ebeghị ihe n'akwa ya akụ aka na siti ya na-ebe so nwatakịrị nwaanyị ekwesịrị ya ga-anwụliri ya ga-ezeliri mgbo ya ga-eji isi ebe mgbo ya ebido gowa the man gị nwoke ebe ọbụla ị nọ that marriage agaghị last gị bịa tụtụrụ nwunye kem mewara m ya obi ifu ndụ na Chineke sị gị hapụrụ m ya gị ga-ahapụrụ m ya n'ụdị ahụ ga-emewa ya obi nke na ọ trọsịzi m nwaanyị mba na ọ si ya emewe drama ya ebewe hit na-agba ya n'isi the lady asịzi ya ozole ya ebewụla na ihe ahụ ya ga-ebere akwa ya gwa ya sọ ya bidoro ya na ọ bụrụ na ọ gwaghị ya na ele otu ya ga-esi amara nọ na ọ ihe ebighị iji ya na ihe nwoke ibe ya mere na imagine na otu ya na gbofil na enweghị heartbreak ofil na ọ ya nwawo first woman ya na ọ wotu nwoke na-emewa ụmụ nwoke na-eme ụmụ nwaanyị na-emewa ọ wotu ga-emeta ọtụ na onye ọha echeta onye ya na Chineke onye Chukwu dere ya na ya akpọ na ole ihe o ji apọnish gị n'ihi ihe nwoke ọzọ mere ụmụnne m ọ sị na this lady ha n'ime azụ moto ebe nọ ha bịa ntụkwo gị akwa esi nakwa na-eku ha n'ukwu nwatakịrị ebido ebewe
ọgwa wee sị na nwa na ọnwa ya yes na agadaga nwa na ka ọ chọrọ iwere dewere onwe na nwa na mgbe otokwe na-echi ugbu ene jụwa ya sị onye wụ nna ya onye wụ nna ya onye wụ nna ya onye wụ nna ya by then ya gala lụọ nwa ya ọzọ okuruzi ekutezere asif ya mụrụ nwa reject nwa na ọhụ na mistake ọ chọrọ ime nwa nwoke for that matter ka ọ were azụ ọ chọghị ịlụ di mana echere m nwa na-ele mgbe ọ planara egwe ka ọ chọdịghị gwa ya gwa ka ọ chọrọ ihe otu esi one day ya just pu am wuo nne wuo nna nyere this man ọma na this boy ga-etolite jụwa nsọ onye wụ nna ya ọgwa wee sị na that part awụhụ any problem na ọ na nwa tolitere ya ga-atụrụ ya n'aka ọchị ga-ahụ nna ya ga-ahụ nna ya mana ihe ya na-achọghị ịlụ na ọwụ di ya wee sọ ọwụ ya wee decide na ọ ya na ọ mụrụ nne nwere ya ga-alụrịrị na ọ wote ha shiri the lady fegere isi na o kwerele na nwa mba na m kelere Chineke nna onye mere ka ya hapụ give up na enwe nwoke ọ ga-awụrụ mgbe a kore ihe ọkọgadatin na ya ejikwere ha onye ọzọ ka ya mma were switch over to that man na ya just lekiri nwa ya lawa ya gama na ọnwa ya na nwa mba nọ na m gwa unu n'onu kelere Chineke na ịwụrụ nwoke ibe nọ nga na ịkpachapụ anya otu isi emewa ụmụ agbọghọ obi n'ihi na one way or the other ị ga-amụta nwa nwaanyị ka kama hapụ ivisit mgbe o visit nwa nwa nọ na-eche ka ị hapụ ụmụaka hapụ ịta ahụhụ ndị nne na nna metere na o jogburu onwe ya ụmụaka ịta ahụhụ ihe ndị nne na nna metere imagine this lady ya feel pen ya ezi enyi mmadụ sọpọtụ nwoke ya arụ ụlọ sọpọtụ ya ma bere na nne na nna ya onwekwara onye ọzọ ga-aga lụ kama enyi nwaanyị this lady hello ụmụ agbọghọbịa ya ụfọdụ ụmụ agbọghọbịa mkpụrụ obi fere n'azụ ya hụta ihe ọ na-ekwu ngwa ngwa o take a decision ya gaghị alụ di so mara niile enyi niile o mere ka ya tụrụ ime ya tụrụkwa n'ime gbalaga ịnụkwa ya nọ mkpụrụ ya nụsọ nwa ya gaghị ama na ya mụrụ nwa na ngakele ya rụ ndụ nwa agadaga nwa nwoke kwenụ na etile akwụkwọ isheghabi ihe ụmụnna ya na ebidone na ihe niile ahụ ojiele na o kwerele na mgbe unu kelere Chineke onye nyere ya onyinye amara na the lady a na-ekwu okwu ezigbo mmadụ na nwatakịrị na ọ wee angel na ụfọdụ ụmụ nwoke sef na ha ama ha ekpurishi anya ọcha imagine this type of lady mma nwatakịrị mara agwa ọma ọ nwere aka ọrụ ọ nwere very supportive ọ na-ekwula oke okwu ebe very humble ka nwatakịrị leche Chineke biko Chineke ma na ọ nwunye ọ gawa ịpụ kọọ mkpụrụ ọjọọ mgbe ya hapụrụ ndị ka ya hapụrụ enwe ka ya gara lụọ enyi ya nwa obekwenye ya ahụ hapụrụ ha biko ọsọ ha gwa ha jụrụ njọ na ya mana ndị a nwunye nwoke ọzọ mmadụ agabazie mechaa ka gị hapụ ya kọọ mee ya na ya hụ nwunye ya jaa mọ ya na ya chikwala n'obi ya ahụ ya n'anya na gị mere n'ere ụmụnne m nwanne anyị nwoke so ụmụ nwoke na unu mere n'ere enongalugbuene that lady ya na enyi nwaanyị na-akwa bịa visit mkpụrụ anya every gị were mkpụrụ anya ha dị lady n'otele gbaa ụdịrị ihe na nwekwara ike ime ọ sị m gwa gị kpachapụ anya gị mara ka ya rụọ nwa isi oge gị abụọ ọwụ nwanne ọwụ enyi ya wepụ anya ebe ahụ o jụrụ njọ jogbu dịle na njọ ọ na-afụzi na gị na mmadụ mega ihe ya enyi onwe ihe ọjọọ mere gị bi ha ekpa gaze ntụrụ ga-alụrụzi enyi ya ọ ga-alụrụ nwanne ya ọ ga-alụrụ ikwu ya somebody ọ maara gị ga-alụrụ ya ka ị bịa wee mewe ngara ngara na ụdị gịnịkwa na kwesịrị na-ekwesị mma nwata nwoke na-eluzu ole nwunye because of ihe nwoke ibe mere imere enyi ma ọ daba gị gashi ike gị mere enyi eyuzu mmadụ ibe gị eyuzie mgbe ifiri na gị beze ntụrụ gbawakwana dọ gawere onwe gị shechara nwanne ya were gawa n'ọta ọ shechara enyi ya gawa n'ọta o jọkwara njọ nwanne nwoke sịkpa ịgbọkwa na brik ọ sọkwa kelere Chineke na eluzuchana this lady na ya na-aga ịlụ nwaanyị ọzọ echi mmadụ abịa ejie dị mkpa na ọnwụnwa ya a na-akpa ya isiokwu bughachitawazie problem ọbịa wuzie problem buletere ya aja na marriage ka ya nọ ya wuzie onye na-ekwe ha agwa nwaanyị na ya nwere nwa sọngwe elee etu ya na-eche edowa na akụrụ onye ka ha mere explain na Chineke nna mere ebere ekwensu bịara ịrụ ọrụ ọjọọ mana ọ dịrịghị izi na mgbanụ broda wepụ anya na ahụ enyi nwaanyị nwunye enyi nwaanyị na ụdị ọbụla ị chọrọ iji wepụ anya ọ ga-eme gị ya taigara ya hypo ị ga-ataigara ya sniper na gị takpochia ya kama ị ga-eme mmadụ ibe gị ụdịrị ihe na ọ na-afụkwa ụfụ gị ledele nnọọ na ịzụga nwaanyị na skuul mere nwaanyị ihe niile nne ya nwụọ gị lie nna ya nwụọ ịnọ di ya that lady atụchigharịa gaa lụọ enyi gị nwoke gị lee ote dị pen na-arụ otu ọ dị na be nwe egbe ka ọ dịkwa na be nwe ugo ọ wee painful situation ị chọrọ imuvu on ọ ga-ekwe edidi mana ị gakwuruzi onye ahụ ya na onye adị na mma ị ga-alụrụ ya nkwere ihe oyiri ụmụnne m ọhịa ọsọ bịa gbutere ọnụ mere na ya congratulations
ma gọziekwa na mmadụ eji a n'ụdị ọbụla ị ga-eji kpepụrụ ya ekpere kelere m Chineke n'isi nwanne anyị nwoke ọ nga ọha na m n'ọnụ. Udo dịrị unu.